Mmanụ. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ okwu ọnụ na adịdị nke ṅụfọrọ ya ara omume. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ihe omume ji tọrọ okwu ọnụ wụ obere ihe. Onye nwa ṅụfọrọ ya, otu nne otu nna ji ha. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị chọ ikpe mmadụ ikpe, ihe ị ga-eji ikpe mmadụ ikpe n'ụwa ị pụtara bụ ihe o kwuru n'ọnụ ya ma nwa agwa ọ kpara mbụ omume ya. Ị bụrụ onye Igbo ga na-ege asiwe asiwe, ọ naghị ara ahụ ga-ama m onye ọma ikpe. Ihe ọjọọ ga-emekwa n'onwe gị n'ụwa wụ imegide ezigbo mmadụ aka ya dị ọcha. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. A sị m n'isiokwu n'ụbọchị nke taa bụ okwu ọnụ na omume. Ọ ụmụnne abụọ. Aga m aga n'iru ma m ekeleghị ọha nwe eze. Ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ kelere, asị m ihe onye chiri ya zere. Igbo, mma mmanụ. Biko, ọ bụrụ ile ege m, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo na-ege, maka Igbo ka m na-asụ. Ihe mkpụ na-asụ Igbo wụla izu ka mma na nne eji na a ga-echiri ụlọ mara mma pụọ n'ama. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị chọrọ ikpe mmadụ ikpe, onye ọka ikpe, ihe ị ga-eji kpe ya ikpe wụ ihe o kwuru n'ọnụ ya na nke e mere n'omume. Maka ọ bụrụ na ị na-anụ bekee, ọ nọkwa n'akọ ndị ọcha na out of the abundance of the heart the man speaketh. Biko, bekee lara m ahụ, awụ m onye Igbo. Ebe m na-esi ekwu eteela Olokoro. Eso m n'otu obodo na-ekweteghị na eluigwe dị. Anyị akpọ ya eluigwete. Ihe wụ ihe ukwu n'ala nna m bụ ebe anyị na-ezukọ na-azụta ihe anyị na-eri, ahịa ukwu n'ala Igbo niile. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mmanụ.